Akwụkwọ nke Job, isi nke 38. Mgbe ahụ, Jehova zara Job site n'ọchịchịrị ndụmọdụ na okwu na-enweghị oke ifufe wee sị: onye bụ onye ahụ ihe ọmụma? Lee, ugbu a ihu gị dị ka mmadụ. M ga-ajụ gị ma kọwaa gị. Ebee ka ị nọ mgbe ị tọrọ ụwa? Kwuo, ma ọ bụ bụrụ na ntọala gị nwere nghọta. Onye dọpụtara nna ya, ma ọ bụ onye depụtara oke ala, ebe e tinyere ntọala ya, ma ọ bụ onye tọrọ nkume ya? Mgbe kpakpando ụtụtụ kpere ekpere nye m, Chineke nọkọtara ọnụ. Ụmụ nwoke niile nke, ma ọ bụ ndị mechiri emechi, ndị zukọtara ọnụ, ma ọ bụ oke osimiri nwere ọnụ ụzọ ámá. Mgbe ọ na-agagharị ma pụta dịka site n'afọ, mgbe m nwere igwe ojii dịka ihe mkpuchi, na ọchịchịrị dịka eriri iji kpuchie oke osimiri, mgbe m guzobere iwu m n'elu, na ihe mgbochi na ụlọ elu dị n'ime ya, m wee sị, ị gaghị aga n'ihu ma ọ bụghị karịa. Ebee ka ihe gị ga-anọgide? I nyere ụtụtụ iwu kemgbe ụbọchị gị. Ị maara ebe ọ nọ, mee ka ụtụtụ ruo, ka o wee jide ndị na-abịa n'ụwa, ka e wee maa jijiji ndị ajọ omume na ya. A na-agbanwe ya ka ọ ghọọ ụrọ. Ihe niile dịkwa ka uwe. A ga-ewepụ ìhè n'aka ndị ajọ omume, a ga-agbajikwa ngwa ọgwụ ha. Ị banyela n'aka oke osimiri, ka i jeworo ije ihe omimi. E meghere gị ọnụ ụzọ ọnwụ, ka ị hụwo ọnụ ụzọ nke onyinyo ọnwụ. Ị hụla obosara ụwa? Kwuo ma ị maara ihe a niile. Olee ebe ụzọ dị ìhè dị, ebe ọchịchịrị dị, ka i wee nabata ya n'oke ala ma nara ụzọ ndị na-eduga n'ụlọ ya? Ị maara ya n'ihi na a mụrụ gị mgbe ahụ, n'ihi na aha ụbọchị gị dị ukwuu. Ị banyela n'ime ebe snow dị, ka ị hụla akụ dị n'eluigwe? Olee ndị m zoro maka oge nsogbu, maka ụbọchị agha na agha? Olee ụzọ esi kewaa ìhè nke na-agbasa ifufe ọwụwa anyanwụ n'elu ụwa? Onye setịpụrụ ogbo maka mmiri ozuzo, ma ọ bụ ụzọ maka amụma nke egbe eluigwe gị, ka o wee gbasaa n'ụwa ebe ọ dịghị onye nọ, n'ọzara ebe ọ dịghị onye nọ, ime ka ọzara na ebe ọzara jupụta, meekwa ka ahịhịa pulite? Onye bụ nna nke Ray, ma ọ bụ onye wetara igirigi? Onye n'afọ onye ka ile si pụta? Onye wetara oyi nke eluigwe? Mmiri ezoro ezo dịka nkume. Ihe omimi ahụ kpuchikwara anwụrụ ọkụ. Ị nwere ike ime ka mmepụta ndị iro nke Pleiades zuru ike, ma ọ bụ gbazie eriri Orion? Ị nwere ike ime ka Mazarọt bilie n'oge ha? Ị nwere ike iduzi Arcturus na ụmụ ya? Ị maara ụzọ nke Yuan, ma ọ bụ ị nwere ike ịtọ iwu na ya? Ị nwere ike iweli olu gị gaa n'igwe ojii, ka ọtụtụ mmiri wee nyere gị aka? Ị nwere ike izipụ amụma ka ha wee jee ije wee sị gị, lee, anyị nọ n'ebe a? Onye tinyere amamihe n'ime akụrụ, ma ọ bụ onye nyere obi nghọta? Onye nwere ike iwepụ igwe ojii site n'amamihe? Ma ọ bụ onye nwere ike ime ka igwe ojii
nke ụwa kwụsị. Mgbe ahụ, mgbe ụwa siri ike, aja ndị ahụ wee sie ike.